ọdịmma ndị Igbo ka anyị na-achọkwanị na Music Box Studio nke dị na Iweka Road, ebe a ka anyị na-emetụ ya. Amụọbụike Chukwudenna ka Prince Nana. Ụwa adịrị mma mmadụ ịmụ ibe ya aka, maka na enwere onye ma echi echi dị ime. Ihe arụ n'ụwa ka a ji echeta ya. Ọ bụrụ na njọ njọ ka anyị eji wee cheta gị, ọ bụrụ mma mma ka anyị eji wee cheta gị. Ụfọdụ ụmụ gị ga-eji wee mụta ife. Prince Nana Ike Chukwudenna ka ahụ nwa na-ekwu, ya dịkwara ụnụ mma. Oyimo, gịnị ka anyị na-azọ? Ụmụ Igbo m, gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo, gịnị ka anyị na-azọ? N'ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo, gịnị ka anyị na-azọ? Oyimo, gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo, ụmụ Igbo, gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ihe ga-adị mma, ewo, ihe ga-adị mma. Gịnị ka anyị na-azọ n'ụwa? Gịnị ka anyị ji ebo onwe anyị? Gịnị ka anyị ji ebo onwe anyị? Gịnị ka anyị ji akpọ onwe anyị isi? Gịnị ka anyị na-azọ? Onye ọbụla gbado anya. Gịnị ka anyị na-azọ? Bịa were ala m, bịa mere ala m, bịa were ife m. Gịnị ka mụ na gị na-azọ n'ụwa m? Ọ ga-adịkwanị mma. Ọ bụla elu m ka anyị na-azọ n'ụwa, ije wee gbuo n'ime n'ụwa, ije ji kpanye nne gị nsi. Ife ụwa abụghị nke anyị, ụwa abụghị be anyị. Kedu ihe m ga-eji wee kpanye nwanne m nsi? Kedu ihe m ga-eji wee suni nwanne m imi? Kedu ihe m ga-eji gọnarị nwanne m na ọ bụghị nwanne m? Kedu ihe m ga-eji wee sị ka ịkụgbuo onye nwanne m? Kedu ihe m ga-eji wee sị na ịkpabanye nwanne m nsi? Abụ izu ka gbagide nwanne m mmekwakwana ya. A sịkwa ka egbu nwanne m na agaghị m ekwekwana ya. Gịnị ka anyị na-azọ? Na ọ bụ na were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo, gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo, gịnị ka anyị na-azọ n'ụwa m? Oyimo, ụmụ Igbo, gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ejila ego wee gbanye nwanne gị, ejila maka ihe ụwa, ejila maka ihe na-afụ n'ụwa wee were ya gbuo nwanne gị. Abịa na Anambra na-egbu ibefa. Abịa na Enugu na-egbu nwanne ya. Abịa n'Imo Steeti na-egbu onwe fa. Abịa na Abia Steeti na-egbu onwe fa n'ụwa. Abịa na Obodo Steeti ha na-atakwa nsị n'ụwa m. Gịnị ka eji eme? Lelele anyị onye n'ụwa m. Nwanne gburu nwanne ya, ọzọ bụrụ egbuole nwanne fa. Nnewi onye ọbụla na-eme ihe sọrọ fa. N'ụwa anyị nọ, ukwe na nke bụ eziokwu. N'ụwa ụwa abụghị be anyị.
anyị bịara afịa n'ụwa, anyị zụcha afịa anyị ga-alakwa anyị ihe ọbụla sọrọ gị bụrụ, ihe ọbụla sọrọ gị bụrụ. Ofu ụbọchị nwanne m ị ga-arapụ ụwa wee laba. Ụwa anyị nọ n'ime ya, ọ bụ Chukwu nwe onwe ya. Ihe ọbụla sọrọ gị bụrụ, nwanne m ị gaghị atọkwa n'ụwa, ị gaghị atọ n'ụwa. Ofu ụbọchị ga-agbakwa ọsọ n'elu ụwa, ego n'ihi na ọ sọrọ gị kpata. Ofu ụbọchị ga-agbakwa ọsọ labanị. Nwata ahụ nwanne m were nwayọọ, gịnị ka iji ji amaghị fe? Ọ bụrụ ịmaghị fe, ịmaghị n'ụwa abụghị nke gị irula elu 10 ụfụrụ ụmụ ka ị ga-araghị elu ụwa. Ọ na-emekwekwalị ka ha ghọrịa gị. Ndị ọjọọ na-arụkwarụ n'ime gị, ndị ọjọọ na-akpagharịkwa, na-achọkwana ihe ha ga-enweta, na-achọkwana ndị ha ga-emebikwe. Ọ bụ na ịkwekwana ihe emebie gị maka ihe ụwa ha. Gịnị ka mụ na gị ji akpara nsị were na-ebuso onwe anyị Gịnị ka anyị na-azọ ewe? Gịnị ka anyị na-azọ? Ọ bụla elu m ka ọ bụla ala m, ọbala m ka ị chọrọ ịkpara. Iwe gbuo m, kpara ala m, hapụ ndụ m, maka na agbamaka bịa n'ụwa, aka ka m ga-agbakwawela. Ewo ihe na-eme n'ụwa nke a, ụmụ Igbo niile, onye ọbụla na-agbazi ọsọ. Obi ebere alaala ezie. Anyị ụmụ Igbo niile ọ lakwara n'ego. Ekwensu ewere fa, were uche ha, were ime ihe sọrọ ya, mana Chukwu agaghị ekwe. Abụ m ezigbo onye Igbo. Ị bụrụ ezigbo onye Igbo, Chukwu na-egosi gị ife. Ị ga-amụ ihe na-eme n'ala Igbo, wee pụta zọba nwanne gị. Ofu ụbọchị anyị ga-alakwani. Enweghị onye jebi n'ụwa, ụwa abụghị n'ebe anyị onye mere nke ya labanị, onye mere ike ya labanị. Ihe mere n'ụwa ka eji cheta gị ihe ọbụla ịrụrụ n'ụwa ka Chukwu ga-eji kpe gị ikpe. Ime mma ga-eso gị wee laa anyị ime njọ ga-eso gị wee laa anyị Oyimo, gịnị ka anyị na-azọ? Ụmụ Igbo m, gịnị ka anyị na-azọ? Oyimo, gịnị ka anyị na-azọ? Nye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo, gịnị ka anyị na-azọ? Oyimo, gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo, ụmụ Igbo, gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ụwa bụghị be m ofu ụbọchị ngala ahụ ole ka m biri n'ụwa, ahụ ole ka ọ dịzi ka m ga-ebizikwa ọzọ. Maka ahụ ole bigoro n'ụwa anyị nọ n'ime ya. Ọ bụrụ na ị ga-anọ 100 years gbakọ ya, ahụ ole ka ị biri? Ọ bụghị nọ ka ị biri, ka ọ bụ 30, ka ọ bụ 40, gbakọ ya ọfụma. Ịgbakọcha ya, ị mara ole ị ga-ebizikwa ọzọ. Ọ bụghị mmadụ ga-agwa gị ife ọma ị ga-eme. Ahụ ole ka ị biri, ahụ ole ka ọ dị gị ka ebizikwa ọzọ. Gbakwa onwe gị, nwanne m, gwana onwe gị nke bụ eziokwu. Oyimo, gịnị ka anyị na-azọ? Ụmụnne m, gịnị ka anyị na-azọ n'ụwa m? Oyimo, ụmụ Igbo, gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo, gịnị ka anyị na-azọ? Oyimo, gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo, ụmụ Igbo, gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ewo, ihe ga-adị mma. Ụmụ Igbo m, ihe ga-adị mma. Anambra steeti ihe ga-adị mma. Ụmụ Igbo n'Imo steeti ihe ga-adị mma.
ụmụ Igbo na Enugu steeti ihe ga-adị mma, ụmụ Igbo na Abia steeti ihe ga-adị mma, ụmụ Igbo na Ogun steeti ihe ga-adị mma, ụmụ Igbo nọ n'ụwa niile ihe ga-adị mma. Oyimo gịnị ka anyị na-azọ? Oyimo gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo ụmụ Igbo gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ewo ihe ga-adị mma. Music boss ihe ga-adị mma, ihe adịgo n'ịma. Prince na onye na-etiri egwu Ọkachukwu si na ọ ga-adịrị m mma, mụ nwe ndidi olu mgbe ya onyene m enwere m ndidi Chukwu enyere m nke m onye nwekwa ndidi Chukwu ga-enye ya nke ya onye were ibe ya nyukwu onye nara na ibe ya nke ya nwe ndidi chere nke gote bịara m ọ ga-abịara gị ọkwa ebere m na-ekpe n'ụwa m ọ ga-adịrị anyị mma. Ọ bụrụ na ịbatabeghị ego nwe ndidi chere ego gị nke gị na-abịa, ma ọ bụrụ na ịlụbeghị nwaanyị nwekwa ndidi nwaanyị nke gị ga-abịa, ọ bụrụ na ịmụtabeghị nwa gị ga-abịakwa. Afa Chukwu ihe niile ga-ezuru gị oke, chere oge nke Chukwu, oge nke Chukwu kakwa mma. Ya ka ndị so n'onwe ndidi lele ụwa ihe adịgokwa mma. Azọzila nwanne gị ife ya, ewuzire nwanne gị anya ukwu maka na ọ kpatara ego, etizire nwanne gị anya maka na ihe na-agara ya ọfụma, anọchiziri ya ụzọ o ji esigata ihe dị mma. Hapụ na ịgwọrọ ya ọgwụ, hapụ ịkpara ya nsị n'elu ụwa, hapụ ichere ihe echiche ọjọọ ka ọ dịrị ya mma. Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo gịnị ka anyị na-azọ? Ụmụ Igbo m gịnị ka anyị na-azọ? Oyimo gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Oyimo gịnị ka anyị na-azọ? Oyimo gịnị ka anyị na-azọ n'ụwa? Oyimo ụmụ Igbo gịnị ka anyị na-azọ? Onye ọbụla were nwayọọ n'ihe ga-adị mma. Ihe ga-adị mma. Ndị ụkọba anyị ihe ga-adị mma. Ụmụ Igbo nna m ochie n'ihe alaeze ọkwa onye na-achụ ihe ọma bụ onye ihe ọma ji abịara, ọkwa onye na-achụ udo ka udo ji adịrị na ndụ ya. Onye na-ekpere m ezigbo ekpere ka Chukwu na-echeta, onye fụrụ m n'anya Chukwu na-afụ ya n'anya, onye nyere m aka Chukwu enyekwara ya aka onye n'olu m Chukwu anụkwa n'olu ya onye so m osodo Chukwu. Gịnị ka anyị na-azọ? Chukwu so na-anụ na-azọzina ihe ahụ ị na-azọ, ọkwa Chukwu nyere gị ya. Asị m ego nke ahụ ị na-azọ, ala ahụ ị na-azọ ọ bụghị nwe ya. Ala nna gị zọrọ mmadụ, ala nne gị zọrọ mmadụ n'elu ụwa, ala ndị otu gị zọrọ mmadụ nara ya n'ike. Unu ncha akpọkọ, unu ncha nọchi isi ụzọ ịpụta ọbụla nne gị na-aja mmadụ ihe ha n'ike, kwupụta eziokwu wechighara ha azụ. Ọbụla nna gị na-aja ndị mmadụ ihe ha n'ike, ọ bụrụ na ito mara ihe si ha bịa were ya ọzọ. Ekwekwala ka abụmọnụ njela nna gị ruo gị nso, ekwekwala ka abụmọnụ njela nne gị wee metụ gị ahụ, manakwa ka isi eje ekwekwala ka ha ti gị n'okwu abụmọnụ ewe bịara gị. Gịnị ka ị na-azọ? Nke gị ga-abịara n'ihe nke m ji abịara m
otu o siri bịara Orisi Nigeria Limited Ikoto nke izizi na Nnewi South. Otu ahụ o si bịara ọgbata ozu ọha niile lụkpọ niile ka o jesi bịara n'ịmụ, ka o jesi bịara gị, ka o jesi bịara n'ịmụ. Chukwu chetara Orisi ga-emesịa cheta anyị. Chukwu nyere Ikoto ego, ọ ga-emesi bunye anyị ego. Chukwu nyere Orisi Ọkafọ Okwuchukwu, Grigol Okwuchukwu Ọkafọ, Chairman na Nsugbe, General Chairman nke izizi na Nsugbe Ikoto na Alụkpọ na Nnewi South. Ndị ọgadere mma, ndị si na ọdịgo mma, ngị nwe ndidi nwanne m, ka Chukwu mere n'gị ya. Ka njebe enwere mmadụ, ndị niile lechi oge Chukwu, ndị Chukwu nyere ego n'obi ọcha, ndị nwere ndidi wee chere oge nke Chineke. Honorable Dr. Ebo FCN Onyemandụ Nwaka Jiọfọ Ebo ndị nwe ndidi ka na-ekele, ndị nwere ndidi chere oge Chukwu, Chukwu enyere ya ka nkenebe Chief IGO Nwawulu Obiekunie IG aikenene nge. Otu Chukwu si meghe bụ President General anyị na UIU n'ụkpọ nke izizi ezi ya. IG1 ezigbo mmadụ na n'ụkpọ. Ana m ekele ndị na-eme ọfụma, ana m ekele ndị ji na-achọ nsogbu, ana m ekele ndị na-achọ udo n'obodo anyị. Ka nkene bụ unu, mebe n'udo ka unu si emeni, udo ga-adịrị unu. Onye na-achọ udo ka Chukwu na-anọnyere, ekenene m unu. Akene m Chief Mrs. Nkoli Ume, ada dị ọra mma nke izizi na Alụkpọ Nnewi South niile bụ Anambra. Federal magio, Africa magio, omere ụkpọ niile Adaobi, Ugomma, Ugochukwu nyere ndị ụkpọ, Ebube na ndị ụkpọ, Enyo ndị ụkpọ. Ada dị ọra mma, ịdị anyị mma n'ala Igbo. Igbo niile si m kelere gị na ha nụrụ ihe na-eme, ebe ị na-eme omume, ebe ị na-enyere obodo aka. Ekenene gị, jide ka isi. Ekenene m ndị na-eme ọfụma, ịhụnanya ka nna ya unu, ịhụnanya ka nna ya Igbo niile. Anambra Imo steeti n'anya, Imo steeti biko, Abia steeti n'anya, Abia steeti biko n'efu Enugu steeti n'anya, Enugu steeti biko bụfu Ebonyi steeti n'anya. Ka anyị bụrụ ofu, ole ka anyị hakwanio, ka anyị dịrị n'udo, anyị na-achọ ka ọrụ abịa anyị. Ka anyị bụrụ n'ofu, ihe anyị na-achọ Chukwu bịa, anyị na-achọ ka anyị kwuru, anyị ji emekwa n'udo. Ihe anyị na-achọ Chukwu na ya, o wee bịa zuoro anyị, ka onye anyị bịa, ka gọọmenti anyị bịa. Jidesi ike, asị m ihe ga-adị mma. Ụmụ Igbo m, ihe ga-adị mma. Ụmụ Igbo na Naịjirịa, asị m ihe ga-adị mma. Ụmụ Igbo na Amerịka, ihe ga-adị mma. Ụmụ Igbo na London, asị m ihe ga-adị mma. Ụmụ Igbo na China, ihe ga-adị mma. Ụmụ Igbo nọ na Liberia, ihe ga-adị mma. Ekelele m unu, ihe ga-adị mma. Ike Chukwu dị n'aka na-ekene unu, ihe ga-adị mma. Si na nala ekene unu niile, ihe ga-adị mma. Chief Alọyi ndị nkọ Chiadika Obi, Chief Osotara Eze na Alụkpọ Ụmụnọ, Cabinet
ndị na-esi igwe ome mmala obodo ọchọ ka udo dị onyere ụmụnne aka ji ọfọ ka ebo ya dịkwala anyị mma onye adọla nke ibi ya ọ dị mma ndị Igbo ka anyị na-achọkwa chi adịka obi nke izizi deme Ikechukwu dị nna kala ụmụ nọ na-ekele gị ya deme hụ jide ka iji onye na-eme ọfụma ka a na-ekwu ihe ọma dị mma ime deme hụ ekelele m ndị na-eme ọfụma ụmụnne m ekelele m nọ Honorable Chief Sabatio Ọkafọ na-ekelele gị akụ na-ebu nke izizi n'ala ụkpọ ụtụtara igwe nke izizi n'ala ụkpọ ekelele m dịsi chịkọta na baya ekelele m Victor Nzube ekesi n'ala ụkpọ ezie ewo ikuku ọma ka eji mara gị Victor Nzube ọha ekesi eze ihe ọma ị na-eme na be anyị ka nje ekene gị emekwa ka isi eme ekwa n'obodo aka ekelele gị ka iji ekelele m Chikere mkpa ala ụmụragụ na anam odogwu na anam Anambra State Vigilante System na-ekelele gị odogwu na anam aka na-edozi obodo ide ka iji ekelele gị akwa isi m kele okwu onye na-atụlata akpa ka eji mara ya na nnebo n'ọka ekelele m ide ka iji ka nkelebe ụdebe n'ụmụchu ka ekele gị ofu onye aja anụ ụdebe n'elu ụwa ochimiri atụnụ Uchenna ya gazie nene ka iseme kedu maka uche ojimote ma ọ bụrụ na ekele gị goodness and mercy ekelele m Uchenna ọhagọrọ kọmanda dam flyover ọpiwek ọkwa gị na-enyere guys aka ekelele gị biko n'odunga nwanne m Emeka Ọjị ekelele m Chidebere na-abịa Chidebere ọ ga-adịrị gị mma eze na-agụ nke izizi na-azị ezi ya ekelele gị n'umebeka unu si emenye kelele m dike eze kelele m vina eze aka n'ahịa ala kedụ maka Binosco maketa ka eji mara gị ekelele m Okeni n'ọba ọ ga-adịrị gị mma ebighị gị ụmụ ojii ya gaziere gị ndị na-eme ọfụma n'eziokwu ka anyị na-akpọ onye na-eme ọfụma ka anyị na-ekene udo ga-adịrị ndị na-achọ udo n'ala Igbo ezie mmadụ azara nwanne ya ihe ya mmadụ jide nke ya onye ọbụla nọrọ ka ibe ya nọrọ n'ihe